boy. She bora. Ye. Yeah, I didn't go. Onye kiri ne ye. Isi ki blood. Oge bikonye. Oge akanya akakushi. Oge akanya akakushi. Ya bikushi oge achara na akodo mu. Odi be mu ashe. Abo ma lele ma na eme. Na ndo wa. Oji mu ke madu. Ifi be na aro. Isioma buzaji. Iwe wenu okofe. Kakene Dr. Mabo. The Honorable Chief. Obibi Nasa Onya Panam. Ibi Nasa mende kanu memi palikanye. Ibi Nasa mende kanu memi ole. Ibi Nasa Ibi Nasa Alexander Atoenya Nyakaguna Onya be de kanaruba Onya be de kanaruba Onya be de kanaruba Onya be de kanaruba Nene Onya de kanaruba
ka narụgwa onye nje ọjị ka narụgwa ya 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 mami onye nje ọjị ka narụgwa ya onye nje ọjị ka narụgwa ya obi okolo dị ka dị n'iyi mmanwụ abaseko dị ka dị n'iyi mmanwụ n'ime matiso dị ka dị n'iyi mmanwụ oko dị ka dị n'iyi mmanwụ matiso dị ka dị n'iyi mmanwụ a na-ekele His Royal Highness Obi Akogidi Olome Okolewa of Aka ya bụ narosa ọdịnị mma okote ka dịrị yi mma ọnụ nwanyị ngeji muke mmadụ ga o ngeji muke mmadụ ga onye na-ene nọ n'ebi o okobu mmadụ oke okobu mmadụ n'ikuma o okobu mmadụ n'adị o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o onye na ụja nọ n'ikuma o onye mụta gbamagbama o onye na ụja gbamagbama o onye na ụja gbamadi o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o okobu mmadụ n'eji o okobu mmadụ n'adị o onye na-ene nọ n'ebi o abụbaga kpuchuko o okobu mmadụ okobu mmadụ oke onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o akele nna m ọfọnwụ onye ụbụrụ n'ọdịna ịma narị ọchịrị igwe wa onye amọjụ bụrụ Isioma nwe ezi ekele onye chọrọ njosi ekwe na na-ekele setọ jimọ Oge Kani Enya biko Oge Kani Enya biko Oge Kani Enya narị mmadụ ife Oge Kani Enya biko Oge Kani Enya narị mmadụ ife Oge Kani Enya nụkara ibi Oge Kani Enya biko Oge Kani Enya biko Oge Kani Enya ole Oge Kani Enya goche enu eru na mwana nnere bi enu eru na mwana nnere bi kọma me akene Mr. Hycent onye ike ngọnịcha ache ọdịnịmma na-ekere shi lọsire na dị mma ekele nne m ọdịnịmma isi ajara onye abụ dị ka nara ụgwọ anya na-enu onye abụ dị ka nara ụgwọ anya onye nya dị ka nara ụgwọ anya onye nya dị ka nara ụgwọ anya onye nya dị ka nara ụgwọ anya na-enu ego sule bakere sule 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 nebia nebi okobu nwako swa okobu nwako kolo onyele nla kolo onyele nla nọlaji o onyele nja soro egweyi ka akele Oliver Osundeko ka akene Mr. Felix Ezemo onye ebere mụ nyara uche nwere mara abụọ ya aje na-ekene
kene Mr. Anthony Osai. Onye Musa de go tato. Open one no di journalistic. Aje. Ife nga kijiri fatikoro moko. Eji mu ke manoga o. Eji mu ke manoga. Onye ne na nebi o. Go wa wurijo. Go bo wan logo. Go bo wan lajo. Go bo wan laje. Go bo wan lajo. Go bo wa goge. Go bo wa logo. Onye ne na nebi o. Onye ne na nebi o. Onye ne na nebi o. Onye na ja na mario. Onye na ja na mario e. Onye na ja na mario. Onye ni ja na mario. Go bo wa goge. Onye ne na nebi e. Go bo wa goge go. Sere wai. O shi para. E para ti be ya. Shi azu. Akene choi ma. Onya mbele. Oso. Ebili. Adema. Ani bini le bi nwa. Ekene glory anwa. Nya ma iso. Charlie. Akene Friday nwa. Madam Chibo. Onye okwu igbe. Adema. Eje nweze. Soro nwe. Ka ba ofre nwa medem. Oge Mr. Godwin Osai. Share a Moscow Natural Limited. Calabar. Aje. Mune marabo ya. Akene no chwe Ekene Mr. Francis Okone. Onye bere mu na question. Odino no ma. Okoma mo bere mi je. Onya be de kanarokwa. Onya be de kanarokwa. Onya be de kanarokwa. Olivo de kadini mouse ego ja. Olivo de kadini mouse ego ja. Chide do de kadini ma. Monica de kadini ma. Gloria de kadini ma. Ola go de kadini ma. Oko de kadini ma. Mami. Oko de kadini ma. Enu bikonie. Kakene. Chief Aje. Konyari neze wan. Kakene Chief Peter. Peter. Konyari neze wan. Peter de kadini ma o enwe. Ndamu merio ga o. Onya bele kanaro kwanja e ga ga. Oge Kani Enya no kani mbio. Oge Kani Enya no kani mbio. Oge Kani Enya sare kanye ni penkunyo. Oge Kani Enya no kani mbio ni pemenu. Oge Kani
manuka okabu mana liko okabu mana liko ka akere Ambrose Babe Oyichi onye abiri mu yaru ekene Irene Okonkwo Otogochi adịrị mama bina sami mamia bina